Igbo know Waterford. Kwenu. Yeah. Kwenu. Yeah. Maka time ama otu ọnụ uchiri kwe nwere ka ọ dị. Okwu ọnụ na ọ nwere otu ọ dị, ọ dị sada otu o kwesịrị, mana ka anyị hapụ ka ya otu dịrị ọnụ o. Biko ọtụtụ ụka nọkwa n'ụka mgbede maka anyị ekwuole m echi ahụ biko ịma anyị eto n'ọnụ too much. N'echi ahụ ka ndị Waterford ga-eme ọnụ ga hụta ọnụ nwe tipa nwekwenye nwe tipa ebe. Don't worry, I want to tip. Ọ na-abịa anyị kwadoro ọ na-akwadoro special anyị kwadoro ọ na-akwadoro mana ihe niile chiama ihe na kwuru isi ahụ ile ga-emetụta ya aka ụnụ ga-ahụ ka ọ ga-adị so anyị ga-akwụ ọnụ ọbịa n'ụdị pụrụ iche maka ọnụ isi eme udo dịrị ọnụ.